Agbo no ganga na anawo onye Benue State. Akpo ya na Rivers State na Port Harcourt ka somebody kpo ya. Ya wụrụ na nwoke ekpo ya nwere nwa obere nwa nwaanyị ururu ụmụaka ndị nwaanyị ụmụaka ụmụ ya ọ mụrụ ururu ụmụaka na-agalitebe isi ka dị obere. The man egide nwata nọ nga ọ chọrọ gị ga gbagbara ya nwa ya ga gbagba enwe ihe wee gba nwa ya ka oke mgbara nwa mkpi nta. Nnekwe gide nga ọ nọ n'elu nwa ya na-ebega mgbagba mbụ mbụ gị gbagba nwa ya nwa ọ mụrụ n'ụlọ ya under his roof. The same man na-enye ya nri ka ọ gara gị gbagbara nwa ya dade nwa ya obere nwa. The man ewe iwe jie nna nwa nọ from Benue State si ya bịa na nwa ya rụọla ala na ihe nwa ya mere na iwe ya hapụ onwe ya ka ya ga-egbu mmadụ na ọbịa kpụrụ nwa ya. Nwoke anọ ntara wụchasịa bịa kpụrụ nwa ya. Nwa ya nọ ntara ka ọ nọ n'elu ya na-etriti ekwu ihe o mere na otu o si eme ekwu ụmụ agwa ọjọọ nwatakịrị nọ n'akpa. Ọ nga ka a nọ na-etriti nwoke anọ ntara akpụrụ nwa ya n'iwe na ọnụma. Agadi nwaanyị nọ asịkpo ege gburu ihe lawa lakpo n'ụlọ ya si na ọ wụ obere nwa na ọ ka ọ dị full of life na igboro nwa na gagbotowa ya na village ha na Benue na ọ nweghị uru ọ bara na nwa ọbịa ka ya na ya bụ ọnụ na ọ bụrụ na nwa ya nwoke bi Owerri lọta by September nwa ya ga-alọta elechakwara ndị junior wee kelecha September na nwa ya elu okporo ya go Owerri ya na ya bụ anọrọ etighi na school ya ekwere. Nna nwụkwanụ this boy hapụzi release eri agadi nwaanyị nwa ya kpụrụ ihe lawa ya na nwaanyị ebiri n'ụlọ. Nwaanyị na-enye nri ọkọta enye nri ehihie jikwe na oshishi nwa sadị ama na enwere obere nwa ya na ya nọnyegere ya ka na ya laikiri nwa ha na olu ije na ọ ga-adụ ugbo na ọ ga-akpụrụ ele ashọ were ebe ha nọ make sure na o dịrị school. Ihe wa agreement nwatakịrị ekpere yeroro m nwatakịrị ekpere nne yeroro m. Ọ ya ka nọ otu ụbọchị nwatakịrị bi na onye Benue onye ọtụrụkpo ya ewepụta ọtụmọkpọ ndị ọtụrụkpo ga-emekwe tii ọ na-ebi ga agadi nwaanyị ya mekwe emecha ya were nwa ọtụrụkpo ọtụmọkpọ oshi ọtụrụkpo wụrụ ọgbara ya n'akpa wụrụ ọmara ya akọ njọ ụmụ ruru ihe ndị ga-etekọta ya wuo ogbu na nwayọ ọgwụ oke made in ọtụrụkpo ya emekwe tii agadi nwaanyị mecha were tii n'ime egbe eto ọnụ ya. Mana ihe ọ na-amaghị wụ na chi nwaanyị egbu ebe chi dị ndụ and the angel ya na nwaanyị asọ nọgidesiri ike n'akụkụ ya. Somebody ga-akpọ nwaanyị asọ gịnị ka nwa nganga obere nwa tijugo na-ama anya zụọ elemenwe onye lege enyo anya egbu anya gwam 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 ọ gịnị nwe ihe o tijugo na tii ihe anọ kọp ọ tii ka o megere ihe ahụ na ya kpachapụkwa anya. Ọ ya ka agadi nwaanyị si nụkwa o butelenu tii nwata nwaanyị asị ya ngwa nna aṅụrọtọ ya sọ na aṅụgara ya aṅụ na dị ume asị ya ga-aṅụrọtọ ya sị mba ọ dị aṅụ na aṅụrụ ga-eme ụmụ okorobịa ndị kenụ nso ị ga-bata na dị okwu nga ka na-ehode so ngwe ga aṅụ tii ya sị ga aṅụ tii ya sị mba ya na nga ọ gịnị ka itiri na tii somebody hụrụ ihe itijugo na tii ọ gịnị nwe ihe iji n'aka ya sọ poison ajụwa sị poison ihe ọ ka ị chọrọ iti igbu ya sọ mama mekwara na gịnị onwe ihe o mere ọnwụ nwa ọ ya mụrụ mba ka otu isi bịa n'ụlọ ya sị enwere onye kpe ya na ihe onye kpe ya ihe kpatara na onye ahụ jiri ya na ya nụzi na Port Harcourt na ọwụ bikọs ya na-akpa agwa ọjọọ onye ahụ ejizie mpa ya bịa kpọrọ ya ajụwa sị ole dịka agba ọjọọ na-akpa ị chọkwara igbu ndị ka ya nọ na ya sị mba na ya na-achọ ịgbagbọrị nwa dịman egidezie ha kpozie mpa ya bịa kpọrọ na mama ahụzie ekperozie ekpepụte si na nwa ya nwoke ga-alọta. Ụmụnne m ihe o kwekwere kwucha ha ejie nwa nwaanyị a si ya biko shi Owerri were oso were ije lọta ụgbọene bịa tọọ mma lekwe ihe mere nọ nsogbu ụdị nwanne anyị nwoke ewere oso were ije nwa ya ga na moto wụchasịa kpa aka kpara fon jụgharịwa ha nwatakịrị na ihe niile ajụrụ ka onye ji ntị ya nụrụ ya otu a ka o si jụ ọnụ ya kwue ya jụwa this young boys na ọma onye ya wụ ya sị mba ọ hụ na ya mbụ ya sị mba ọ gịnị kpatara o ji chọkwa n'igbu this woman nwaanyị o mere ya gịnị ya sị na onwe ihe o mere ya ọ gịnị kpatara o ji chigbu ya na e nwere onye dịịrị ya a na-ajụ ese onye ọwụ dịịrị na owe onye ebe ya si amaghị ụlọ amaghị ebe obodo ya hụ ya ma onye na o jikwere nwa ahụ ọnụ o jikwe nwa ahụ ọnụ ya na-ayọkọ. Mana ajụjụ niile ihe m chọpụtara wụ ihe kpatara na nwanụ ji chigbu agadi nwaanyị a wụ ka o nwee ike si na village a o filiri na ọnwụ ọnwụ nwaanyị a ga-akpọlata nwa ya September dịrị ya fa o filiri na ọnwụ ọnwụ nwaanyị a ga-akpọlata nwa ya ụlọ ọnụ ala na mma ya nwụrụ na ọ ga-elo emechaa berial ya gwazie na lekwe plan mma ya na ya ga-eso ya apụ na ya wụ onye lekọta ga mma ya or something ka ọ dịrị ya ngwa ngwa. Ihe ọ nọ na-enye ha description na enwere onye dịịrị onye ahụ wụ onye gasị nga egbuo onye na-akwetara ṅụ nabatara ṅụ mgbe onye gị na ebe tụpụtara n'eji na-enwe ihe ọjọọ mere nkwere ṅụ ezigbote nkwa a ga-ekwe ụmụaka ha aṅụọ
ihe o ji akpaghege ha ihu nwata na nọ eblendịala ya n'ime ihe ụmụ iruru cortism a ha mega na Port Harcourt before nwaanyị akpụrụ kpokpo. Ndụ nwaanyị nụgwuru ya ọnụ, chi ya egbuwebe ya. Jehova dị ndụ nọnyere nwaanyị a. Biko ọ bụrụ na ị na-awụ onye na-ahụ ihe mee gị ọ maka ọwa obere nwa, ọ maka ọwụ nwa ya, ehi awa wee ebubo ka e buru nwa ana asụ nwatakịrị ndị nwe ebe akpọrọ gị esi mbakpa ịṅụ gị kpọrọ kpokpo. Dịkwa very very sure na grace ṅụ gbagotere ka ke nwaanyị a, n'ihi na the only reason nwaanyị a ji ka dịrị ndụ because gịnị? Chi ya mụ anya. Grace ya nwere enough, grace ya dị sufficient, grace ya dị rare. N'ihi na ọ bụrụ na onye ahụ Chineke dịrị ga-ama ntọ ga-elewe nwa ahụ anya n'aka lee ihe ọ na-eme. Ọ bụrụ na onye ahụ anọ nga ti ya nwa ya na iburu ti ya ṅụọ ya ṅụakwa ṅụcha ya shachapụ ụkwụ. Ụnụ amara na nshi ndị ọtụrụkpo ọtụmọkpọ ndị ọtụrụkpo ọ na-eshi ike. Nwaanyị agaghara ịla ya, ha edowala na tii so ngwanụ ọ ga-aṅụ ya wụ tii ya arịọwa ha ga-ejinụ ha nwoke ịsọ ya bịa dire ṅụ bịa gbuo nwaanyị a. Nwoke a onye nyere ṅụ ihe ichiri ji gbuo the woman, ọ ka agwụ ya n'ọnụ ya agba nkịtị. Enweghị nwoke ọbụla dire this young boy gaghị egbuo this woman, no man anywhere. Ihe a nwatakịrị dị mbụ mmụọ ọjọọ ebirile n'ime nwa from ịgaga gbapụ that man kpe ya, chi egburu ya, ndụ gburu ya ọnụ. This boy na ịtọ ụmụ ya niile ime tụtụrụ ha vanda, tụtụrụ ụmụaka na ịlọ ọ na-emecha ụmụaka rụọ na ọha tren. The man na nchi ya mụ anya ruru ala ya nyopogidekwanụ ha kpee nne nna ya bịa kporo agadi nwaanyị sị kpee ya. Chi ya egbuwebe. A lot of women agara survive ihe a nwaanyị a survive today. Biko ịnụ ihe gbasara nwa akpakpo na ihe na-eme n'etiti nwa akpakpo na ọmada ma ọga tụrụ anya ala, n'ihi na ụfọdụ ụmụaka a na-akpa akpo ihe nọ ha n'ime dị too much. Ma ọ gị hụta onye baga mba so megide na-aba ihe oruru na ịba mba atụpụta ezi gị buru bukpo. Biko kpachapụ n'anya ụnụ. Chineke nna duwere m ọnụ, Jehova bi n'eluigwe duwere m ọnụ.